Isi adịọkwa m niile bụ isi ife nụ. Ife a na-agba agakwa n'anya ya, ọ bụrụ na ọ ga-ekwe mee, wee mee ife n'usoro. Hello, biko, anyị na-akpọ Rosemary King. Ike kpọrọ nwa ya na welfare corner. Odegburu onwe ya n'akpa, ọ chọrọ maka ya. Miss Rosemary King. Ọ bụrụ na ị na-achọ nwa ya achọ, jebe na welfare corner. Biko, Achukwu ekwula ọbịa bụ ife m na-akpọ. Achukwu ekwula ọbịa bụ na-akpọ. Onwe onye nwunye na-ekwu ekwu. Odudu Bariba. Odudu mmụọ. Odudu mmụọ. Nwatakịrị na-ayọ ka ọ bụrụ ma ya adịghị ya. Miss Rosemary King. Rosemary King, thank you. Ya kpọrọ All right. Ndị Imo. Biko, ijele kwadobe ịbata n'ọgbọ kịta. Biko, ijele kwadobe ozugbo ozugbo. Ihe ga-eme ka gọọmenti napụghị mmadụ mgbalụ bịa gbọrọ ebe a. Onye nwe nwa na-akpọ Chibueze, ọ ga-adị very ka ọrụ ịbụọ ma ọ bụ ịtọ, ya kpọrọ mmanụ n'ọgbọ. Ya kpọrọ mmanụ n'ọgbọ tupu ndị obodo agbapụ ya. Ya kpọrọ mmanụ n'ọgbọ. Kedu onye nwe nwa a na-akpọ Chibueze? Nye ya ka e bupụrụ ya elu, ọ bụrụ na nwa gị na-ekwu ekwu mana ọjọọ bịa kpọrọ nwa gị kịta. Ka o si dị ugbu a, ebe Enugu si abata, ndị agha, ndị Anambra, ebe Enugu si abata. ga-adị. Enwere isi na-egwu egede. Ọ dịgo ka ọ ya adị. Enwere isi na-egwu Enwere m ọkụ na-eru. Enugwu a na-afụ aka unu. Enwere isi na-egbu oge. Ka ibe niile si wee gaa n'anya ya. Biko nụ, gbara m ike n'ụzọ. Esi ya, biko bataba n'ozugbo njedide ya na-apụ n'ọgbọ. Ife m tele tele, ọ na-agazi agazi nwayọọ nwayọọ. Nnekwu mmanwụ na-aga. Gabanụ n'iru, gabanụ n'iru. Ijele nnekwu mmanwụ. Don't worry. Ọgaranya.